Asi na atụrụ mara ụmara mana ọ bụrụ na atụrụ ofeke ofenye isi n'ọhịa ihe a na-egosikwa na-egosi bụ nwanne ada egosi onye egosi. Igbo kwuru okwu sị na ahụ dị ochi nọ n'elu nkwụ nyụọ ọ na-agba ijijigharị. Mụnwa bụ Mike Onovo ji obere ilu a na-anabata unu na oge Ugwumba nke ụbọchị tata anyị ma na-eburu na-abata. Biko maka ndị gara ọrụ, maka ndị nọ n'ụlọ, ebe ọ bụ ndị nọ na-ekiri anyị n'ụbọchị tata, anyị asị unu ka ihe ọma mere onye mere ibie. Anyị eburukwa nabata ọzọ na mmemme ahụ bụ nke na-amasị onye ọbụla bụ ezigbo nwa afọ Igbo ṅụrụ ara nne ya nwee uzuo ya ṅụzu. Nwe na-asị unu biko nọrọ nụ mma maka na anyị buru nabata n'oge Ugwumba. Ugwumba bụ Ugwumba. Ugwumba bụ emume ala anyị. Ugwumba bụ nke anyị. Ugwumba bụ ihe ahụ anyị ji eme ọnụ, anyị ji na-agba mbọ ka asụsụ anyị ghara ịna. Ndị be anyị kwuru okwu si na ofe aka adị ama mgbe ekere nkwụ ụkwa. Mana ụbọchị tata otu ihe anyị na-eme n'Ugwumba bụ iwepụtara ụnụ ọtụtụ ụmụafọ Igbo ndị metara nke ọma, ndị ọ ga-abụ anyị nụcha ihe ha kwuru anyị si na ịmụta ihe ma ihe mere mgbe gboo ma ihe na-eme ugbu a nke dị n'ihu dịwaziri Chineke. N'ụbọchị tata anyị gara obodo Anambra steeti, obodo Igbo ukwu kpọmkwem. Ọ bụ eziokwu na ọ bụ nwa afọ Igbo nke amara amara na mba niile nakwa obodo anyị bụ Naijiria, mana ọ bụ nwa afọ Igbo, ọ bụ nwa afọ Igbo ukwu. Onye na-ekwu maka ya bụ gọvanọ chịburu Anambra steeti n'oge gboo, Okwadike Igbo ukwu, Chief Chukwuemeka Ezeife. Anyị na-ekparịrị nkata, anyị na-ekparịrị ụbụbọ wee tigasị ọnụ n'etu o si dịrị ndị Igbo, etu ọnọdụ anyị bụ ndị Igbo si dị. Biko kpọọ ụmụnne gị, kpọọ ụmụ ndị agbata obi gị, si ha na ọ bụrụ na anyị na nwa amadi anọrịa na ọ dị ọtụtụ ihe anyị ga-amụta n'aka ya. Ngwa ka anyị kpọbata na Okwadike maka nkata bara uru. O nwere oge ndị Igbo nọ n'isi isi ma nọ n'isi karịa ha nọ kịta na Naịjirịa. Oge ahụ enwere ife na-akpọ n'ọnụ Igbo Igbo Union. Ofu ọnụ ka eji ekwu okwu, onye na-agba ya nke nwanne ya kwuru. Ife dolo ofu onye ọ bụrụ ife onye irite uru, onye anaghị Igbo niile irite ife uru ha, ofu onye ahapụ ife ahụ. Ọ dịghịzi etu ahụ kịta. Ife merụ mmadụ niile ma ife merụ tutu a gaa n'iru, mgbanwe adịghịkwa. Anyị ebidokwa ichi ya kwanye oge ahụ, mana ọ katere aka. O nwere oge anyị nụrụ agha, anyị na ndị Naịjirịa. Agha ahụ siri ike, ka afọ 3 ka a nụrụ ya. Ana adịghị na nkwadobe. Anyị ndị be anyị na-ebi n'ọfịa, chefuo ụlọ. Ọghọta Krismas obiribe nne ya, obiribe nne ya, obe nna nna ya, ada alụpụta ụlọ. Oruzielu ka ọgụ adara. Ndị si esi nata anabata ha ofuma, nwanne nwoke nwanne nwaanyị. Abịrị na-abụ ọgụ abụrụ n'anya maka na na-aba ha.
nyezu ebe ya alawezu ya mere eme njọ dị iche iche mee njọ niile dị iche iche arụ anaghị eme arụ megidere ibe nne mee arụ megidere obodo mee mejọ ana wekwe n'iwe nwanne na nwanne emezi nwanne kama a na-anụ ọgụ na-ama aka n'anya nwanyị na di ya anakọta asị digbakwa ọkụ ma ụdị ifu ahụ gasị gịnị mezienụ agha bie onye kụjere abalị ofeghị n'ọfịa chefuo ụlọ kama ịnatazi ụlọ bụ ịnata gosi na ọ bụrụ na ọ kpatara ego gosi ego ọ kpatara esitekwa n'oge ahụ fọsọ buru nata anaghị ajụzi ya ebe isi bute kama chi ego ọkaka aka ji ego aka ji akụ ome ego eze ego were bụrụ n'ụbọchị emebie o wee bụrụ na anyị meghere ụzọ ndị ilo anyị bata emebisi ebe anyị ma makpuru ebe anyị dara ife dị njọ abụghị na mmadụ dara ada ife kachacha njọ bụ na mmadụ dara makpuru ebe ọ dara ama ebili sọsọ ndị Igbo bụ ndị Nigeria original of the major tribes abịara ndị mkpụ niile buru ibu sọsọ anyị nwa bụ ndị nwe ana ka ife na-ekwu ijeruo Amerịka fụ onye Igbo o si Nigeria ijeruo Russia fụ onye Igbo o si Nigeria ijeruo Yugoslavia fụ onye Igbo o si Nigeria onweghị ndị ọzọ na ndị nnukwu obodo mkpụkpụ ihe ekwetu ha ife onye Hausa na Amerịka nwere ike ọ bụrụ onye Nigeria nwee onye West Africa ọzọ nwere ike bụ Nigeria ife onye Yoruba nwere onye ahụmike osi bụrụ ebe ọzọ ka o si pọta ịfụgharị na onye Igbo apụta Nigeria ọ onye Nigeria ka ọ bụ na ọ bụrụ n'oyibo asụrụ ya na-atọ ụtọ we are the true or touched-not Nigerians. Oge di m nwụrụ o nwere ukwe nkwere onwe onye yiri ya onwe onye yiri Ikemba nke Nnewi onwe onye ezi mahịa atọ n'ala Igbo niile ụfọdụ si na that's not the irreplaceable ọ bụrụ ife ọjọọ ka m kwuru nke a bụ ife ndị nwere as nonsense Ikemba enweghị ndochi n'ala Igbo Ikemba afụrụ ya n'anya Ikemba mere ife ọjọọ ya agbaghara ya Ikemba nwere ebube onweghị onye ọzọ nwere ụdị ebube ahụ anyị kwesịrị ịkwa ya ọfụma ngwa eziokwu a na-akwa ya ọfụma enyechaara m burial akwamozu emerie n'obodo oyibo ka ụwa niile bịara nnukwu katidral wee jupụ n'ọnụ kpọm ife a na-eguzi otu niile a na-etu ya ọnwụ Ikemba na-egosi anyị ife ọ na-egosi anyị na ife ndị ọzọ nwere ebe anyị nọ abụghị akpọmasị ọ anya ụfụ
ọ bụrụ na be gị na nwa gị na ụmụ gị aghasara na ihe ka mkpọ ọkụkọ ofu onye esi jere bịa afọ mgbe ọ betara na-aza ụlọ na-egbego ma nsị ọ na afọ na-abụ chịkọba nwa obere ife na-eresi exercise book nnọkọta ogo ana nnọkọta ọrụ ụlọ ya na nwa ya ọrụ otu ọkpọ ga n'ihe ụlọ ụlọ a na-agafe nne ya ọkpụkpụ ụlọ ka ọ bịara ebe ị nọtụpụ ka ọ bịara welu gbapụ si na ahụ na mamịrị ga-eto obi ya adị eburugoro mmụọ ozi ya enwe anya ụfụ nwantịntị ọ bịazi kachazi ndị ọbụla anyị buru ọnụ ọjọọ ọ bụghị na Chineke nyere anyị ife anyị na-ere ife mana anyị bụ ọnụ ọjọọ ọnụ gara ikpukpu ọnụ ofu onye be anyị rụchara unu na Kalaba ịma afọ bara unu ya Kalaba mechie n'ọnụ oyibo n'ọma ifomili abata Lagos wepụ ndụ Lagosians ndị so n'ụba bụ ndị Igbo asị gị wepụ ndị Yoruba wepụ Lagosians ndị sozi n'ọnụọgụ bụ ndị Igbo ije ugwu etu ahụ ebe iji na Naịjirịa iwepụ ndụ nwa obodo ndị so n'ọnụọgụ bụ ndị Igbo ọ bụrụ na anyị na ndị agha dị mma ọ bụrụ na anyị mere ha enyi kedu ife ya anaghị anyị inweta ife a na-eme na ndọrọ ndọrọ obodo onwe ha si ha kpọrọ anyị nnọọ anyị na-aga n'iru karịa ha anyị kwesịrị ịghọta nke ha chụọ aja imete ha enyi nke mbụ anyị nwere otu town union ebe niile town union kwesịrị na-arụ okwu ime ka ndị bịara abịa ndị sibe anyị bịa na ndị abịarịbe ha marabiri chọpụta omenala ndị abịarịbe ha gba mbọ ka edobere ha ya ka ụbọchị wee dị mma ọ bịarịbe onye abịabu ọ na-ji ka mgbe ghara ịpụ ya anyị mee ihe dị etu agasị dozie ebe anyị were ofu olu na-ekwu okwu nke ahụ abịabago mee ka anyị na ndị anyị bibe ha dị mma na so oyibo sky is limit enigwe abụghị ebe anyị jedebere anyị gafe mana nọ bụ gọvanọ Anambra steeti mbọsị mbụ eduru m iyi ịbụ gọvanọ ife ngwara Igbo niile bụ thank home cheta ụlọ tinye ego na Port Harcourt tinye ego na Kano tinye ego na Lagos ichefu na be gị akụruo ụlọ ọ bụrụ na ọgba na mgbọrọgwụ akụ erighị unu agbagha mgbọrọgwụ achọrọ m ka onye na-eme ife ọ na-eme ya nwee isi mmiri na be ha isi mmiri ife ọ na-eme dogobe ha o jebezie rie ebe ọzọ onye ma echi ebe ahụ o doro ya anya na o sie ike iji ebe ahụ ọ bụrụbeghị wachie ya ofụma wachikwazie ebe ọzọ ibi ma buru ụzọ wachie nke ebube gị Ugwumba bụ Ugwumba adị maka anyị dobiri etu ahụ anyị na Okwadike anọrịana mana unu mana etu ọ na-adị anyị na Ugwumba bụ na anyị na-agba mbọ ọ bụrụ na anyị sie ofe ogwusi anyị wetakwara na ofe ọgbọnọ weta ofe onugbo adị ama nke na-amasị onye izuụka na-abịa bịa ekwere m nkwa na Okwadike ga na-achitakwa azụ maka na ihe anyị na-ekwuru buru ibu mana dịka ọ dị ugbu a na anyị rotere onye ọbụla na mmemme ị na-ene n'ugbu a bụ nke a na-akpọ Ugwumba bụ mmemme ebe anyị na-eji akwalite asụsụ na omenala Igbo anyị na-eme ka asụsụ anyị ghara ịnwụ na-eme ka anyị abụghị amụma egburu
wee ghọọ amụma ụgha maka na anyị maara na ọ bụgoro na ọ bụ eziokwu na asụsụ Igbo ga-anwụ ọ bụgoro na ọ bụ Chineke ji aka ya kwuo ya ị ga-anụ n'akwụkwọ nsọ ebe Jehova bụ Chineke gwara onye ọchịchị Hezekaya wee sị ya nwoke nkwado n'oge ọnwa eruo ọkwa Chineke kwuru ya mana ya bụ nwa amadi wee tụgharịa wezi Chineke chenu ka m metọpụ ihe a nji n'aka kedu etu ị ga-esi memetụ a Jehova bụ Chineke nwee ge ya ntị ya mere ọ bụrụ na ọ bụ Chineke ji aka ya kwuo na asụsụ Igbo ga-anwụ ọ bụrụ na anyị zukọta ọnụ gakwuru ya si biko na anyị echegharịa ma chegharịkwa asụsụ anyị amanwụ ya mere biko kwagide ugwu mba ihe ọbụla ị na-eme ihe ọbụla bụ ihe eji akwalite asụsụ na omenala Igbo n'ebe ị nọ na mpaghara ụwa ọbụla dị iche iche ịkpọtụrụ anyị ga-abịa ebe ahụ wee bịa kwalite ka ndị ọzọ wee sokwara unu n'ụhụ ihe unu na-eme anyị ga-aga n'ihu biko ọ bụrụ na mkpọbata ndị egwu a ha ga-abịa itinye anyị ọkpa n'ala ọ bụ ụmụ afọ Igbo mana e nwere etu egwu nke ha si adị ndị a na-esegasị na ma atụgharị onwe ha ka katapọtụ anyị ji agbagbo nnụnụ mgbe ahụ ndị na-ekwu maka ya bụ ndị a na-akpọ scatter dancers ya bụ ndị na-agharịsị ya agharịsị maka na onye ara nekọtara onye ibi ebe ọ na-asa ahụ nwesịa nwoke m ọ bụrụ na ịchọ ka anyị kwasịa anyị akwasịa ya mere ka m kpọpụtanụ ndị scatter dancers ndị nkwasị ndị egwu mkpaghasị ka ha bịa kwagasịara anyị n'ụbọchị tata m ga na-achịta azụ ka m gwụ na ebe asụrụ asụ dewere ọdụ Igbo bụ Igbo daalụnụ Opurobios Igwe Ejenga See this guy, he's
ọ bụrụ na ọ bụ n'ebe ọkụ nyụrụ ka anyị ga-anwụsọ ọwara n'ụbọchị nke taata maka na oge anyị agwụna ya mere nji na-agwa onye ọbụla na-enere anyị n'ụbọchị taata biko onye nwere ụlọ iwe na anyị ga-adọbiri eto ahụ maka na oge agwụna biko n'izu ụka na-abịa abịa mụ na ndị otu m ga-eburukwa bata ọzọ n'ime mmemme ahụ eji mara Igbo anyị na-akpọ Ugwumba mata na aka mbụ nwanne ụlọ nwoke Mike Onovo na-ekene ihe na-anọnyere anyị na ndị na-agbanye aja n'ukwu na-asị unu ka ọha dịka enwe amaghị ya Opurobios Igwe Ejenga. ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ịchọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi na akara ekwentị 08034714708 ndewo Ugwumba